The police who we are stationed in Zion Ministries, Zion site in Ngor-Okpala, in my community here. They came to our village yesterday night and shot one of our brother innocently when the young boy did nothing. Nothing. According to them. This is what they gave us. This is what they gave us. This is what they gave my community. When we are talking about it, they were coming threatening us. So, over the night, they killed their brother in our own village at 20-something. We have a birthday cake for him. He will come to Nobody should touch anything. Yeah, the 100 days fasting. What happened is that the police who we are stationed in Zion Ministries, Zion site in Ngor-Okpala, in my community here. They came to our village yesterday night and shot one of our brother innocently when the young boy did nothing. Nothing. According to them. Okay, I'm on the government. Chukwu okike abịa ma akwa ihe ka ọ ya bụ nne ekwu ya dị usu na asị na m alaikọrọ nwanne anyị nwoke bụ Ebuka. I said this thing before. Ya jee ka ratify this issue before ekwe n'aka ebido ịga nkụ aka. Before ekwe n'aka ebido ịga nkụ aka. Now look at it. Mmadụ adaana because of okwu ana. Ịghọtago ndị Igbo sikwa na ọbịara bụ onye abịawu na ọ ya bụ okele ụna ka mkpu hapụ ịkwụ ya n'azụ. Na-aghọta na ọ ya abụ anyị nwa na-afọ ife ga-eme na-akpụ ya like this. Some of you know, feel that na anyị na-ekwu out of jealousy or envy, you know, but some of you ka ji emotion ga-akpụgharị na social media or ka ji emotion ga-eme some certain things ị na-eme. Ịghọtago anyị na-agwa gị the facts, anyị na-agwa gị the ife reality of life. Ịghọtago because ihe abụ issue of land. Gwara m unu soon that na onye kwụ na be careful ndị Ngor-Okpala na you know na ndị Mbaise unu mebe anya unu because ndị ụka ejilekwa na egwu they can fight dirty because of land. Now look at it. Mgbakwa unu oge asị unu na-emegidekwe n'ife anụnwa Ebuka nwanne anyị nwoke si emegidekwe n'ife a mmadụ ada because of ebe ị na-achọ imebe mere esere gị. na look at it. Na o nwere ife nchọrọ ịjụ akwe Chineke taa na ije na n'afọ na akwụrụ ọtọ kwụrụ Chineke aka Chineke Jizọs aka elu ọbara anatagolo isi mmadụ ananwụgolo ọbara a na-ejigo maka ya wee kpaa anyị ndị mmadụ akwa ya isi m na ọbụla kọs ka ị ga-enwetara onwe gị. Ịma na some of you na-aghọtara ka things of this world si eme. Ebe unu megidere wee negiretigide ndị unu na-abịa occupy the around nwafa that na nwa ọbara nwa ya dị na-echi niile ibolo that ya business bịa ebe a sukobia ọkọbata ndị mmadụ na-achịnye aka elu maka ọgwụgwọ nsọ maka ịdị successful. Ndị Igbo si na a na-ejide n'ede ọfọ were eshita ya mmiri. Ịghọta ife a na-agwa gị na ọ ghọtachighị ụkpaka mere eji isi ekwe na ekele. Achọrọ m ikwu much na this video, achọrọ m ikwu much mana onye o mere amalana. Ndị Igbo si na ọ ya awa atụ onye nkere nka nkịtị mana onye tara alụ amalụ. Do you understand what I'm saying? Na ọ ya agba agwọ na-agba ọ na-agadị n'ebu. Ebuka nwanne anyị ka ịbụ onye a na-ekiri ekiri adịrọ mma ikpo ntụ ukwu na-ama ọgọdọ adịrọkwa mma ịgba ọtọ. Akwa nkụ dị na mba na-eghere mba nne. Anyway, let me not talk. Unu agha megide gị ife a pitigide ife anụnwa wepụ mmadụ because of na obodo fa o
kedu ife o mere, kedu ife ọ ga-ete ka Ebuka ịbata na this community engage with them ịmakwa ọ ga-abụ a very very welcome a very very big welcome development na Ebuka batara that Ngor-Okpala ma ọ bụ Mbishi kpọkọọ the stakeholders nọ ebe all their elders ya na fanọ kene deliberate ya ọgbakene ha way forward gwa ha ihe a ga na-benefit gasị because of na presence ya batara na the community but nke a bụ no agwa m unu na mgbe ọbụla imegidere ihe n'ụwa wee wedata na ndị gbara gị okirikiri bụ cycle fans ọsọ onye ọbụla na-achọ benefit nwanne m ya going nowhere. Do you understand me? Onwere ebe ị na-eje mgbe ọbụla sa ịbụ a leader na ịbụ a leader ịbụ onye isi o wee bụ na onye ọbụla gbara gị okirikiri bụ nke ọbụla ekwetara a na-ekweghị yesa ekwuo n'elu yesa ekwuo na yesa onwezi onye na-ebe a na-anọkọtasị gị mba ka esi etu a mee ya ị na-ana you will not even go far as a leader. Anọzụọ ya mpụta ebe a na m eti mkpu afọ ịpụta na comment section na-eche m go and look for work. Ịnọkwa under my workshop asị m go and look for work. Ịnọkwa na-ekwu out of envy, out of jealousy, na-ejealousy onye envido ya. O nwere ihe Ebuka mere taata gbasara m, o nwere ife na-benefit from him. Ụtọ ya wapụta ebe a na-agwa gị eziokwu ka emee ihe etu esi suppose isi wee mee ihe mana ị ga-asị no because of na ịbụ religious bingo, ịbụ religious gịnị ngo nwatụrụ Jizọs achọbara imeke use of ya bụrụ echi na-ekịta a na-emecha kịta ijekwu na ana ejikọrọ maka ya wee bụ mmadụ chinyere Jizọs aka elu n'ịmụ anya abalị enye gị 100 days fasting ana afụ niile ka akwife anafụ before kịta ibe ọbụla m na-eme na naanị dị na akpọsa guys sanctify data na ime sacrifice because ana afọ ejirigo maka ya gbuo mmadụ anọ mkpu a ka m na-eti before ịnwe amazụ zuru jee na afọ wee sị na ị na-ekpechi gị na aka gị kọs ka ị na-enwetala onwe gị achọrọ m ịgwa gị aka ịmara until alatify ya ife ọbụla gbasara n'afọ ọfụma ndị mara ama na onye ọbụla mụrụ anwụ ama nchigata azụ na akwụ ọbụla abalị n'ikwe na-ebu apa ịghọtara na ọnya nachagodo apịa ada analọ agwọchagodo onye ala ada agwọtịa ntamụ onye Igbo ka ịbụ mbụrụ onye Igbo were ile ego eze gị ọnụ ka emesịa help m share this video.